Umogo, ndị Neme ọgọ n'ọnụ ga-adị aye. Prince Akodi abịakwa ọzọ. Egwu abụ egwu na-etili ndị na-emeli m ọgọ. Mmadụ dịka Chukwu ji oke Oseko 1 n'afọ Igbo na mmadụ dịka ezi enyi ya nwoke Ọnwa South ya bụ Jideofor Okadigbo n'ọra m etiti unu ka ịgba m na-etili o. Ndị ahụ Chukwu chọrọ mma maka na ibe onye na-emere n'ụwa ya ga-ekwe eji akpọ ya. Ndị Neme ọgọ n'ụlọ ga-adị umeọgọ, ndị Neme ọgọ n'ụlọ ga-adị aye. Ọgọ ọgọ amaka ọgọ ọgọ amaka ndị Neme ọgọ ndị ahụ Chukwu chọrọ mma maka na ibe onye na-emere n'ụwa ya ga-ekwe eji akpọ ya. Ndị Neme ọgọ n'ụlọ ga-adị umeọgọ, ndị Neme ọgọ n'ụlọ ga-adị aye. Yo kaiji malande demma yo nyakaji amanande demma mama na to yo panana demma kana boyo papa na to yo ezibonna kana bajo yo brother na to yo inezu anya n'ọwa n'ụwa dị mmanụ ewu iji ruru mma abịa yo nyaka eji amanụ ndị dị mma, nyaka eji manụ ndị dị mma. Papa na-atọ yoyo wanonna demma kana boyo nde demma bata obodo inezi anya obodo enwebe anwụle a na-eli a na-anwụ a na-enyeli boisi aka ya ka m na-ekwu ya ka eji amala ndị dị mma ija o nwere ndị bụ ndị dị mma ma ife ji amafa bụ na fa abata obodo na-enwe anwụle na so oh yes a na-eli a na-anwụ ya ka eji amanụ ndị dị mma a na-enyela ụbọchị aka obodo na-anwụle ya ga-eji amanụ ndị dị mma. Ka nje zute ndị dị mma ọkụ India ka nna aga ụgbọ dị mma sambe ya ija ọkọmele anyị abatago n'India no onye ka anyị na-ekwuzi Oseko ndị Igbo ọghalala
bụ n'izulu kene ị na-enyere boys aka ozi ego ka ngwa gị na agwọ ma agwụ ya rọ nke bụ ji oke mma nọ ndị n'ogulu ya gwakwala kpọọlụ m ya yo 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 ka eji mala ndede mmanụ yo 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 nyaka eji amanụ ndede mmanụ brada na to yo yo inezi anya n'ọhwa n'ụwa dị mma onye ọma ji ọka kanali m ezigbo oli akụ gị osodiem akụ Ifeọma Uchechukwu ọzọ ego ndị Igbo nke na-adịghị agbasigo m mmiri o mmiri ezoro ego ka ndị rali mmiri a ọkwa ọzọ ndị Igbo na India ife bụ mmiri ọkụ ego Igbo yo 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 nyaka ji mala ndede mma ezi nwanne m anata Okadigbo ezi nwanne m nna ọnwa na South anyị ekene gị onge bụ Jideofor Okadigbo kenali m oli akụ gị ọma obi dị Chukwu amaka Jideofor Okadigbo ọkwa ndị dị mma ka anyị na-akpọ naanị ọ na-abụ n'ụbata obodo amalụ na unu abatago ihe na-eli a na-aṅụ na-enyeli boys aka obodo na-ekwu oyoyo ije ese dị mma bata obodo inezi anya obodo na-enwe aṅụle ndị nze n'ọzọ na-abịa ndị lọlọ na-etinyesi na-eli a na-aṅụ ya ka eji mala eze dị mma onye isi ike na amale Buffalo kedu maka ezi oli akụ gị osodiem akụ ọma obi dị kwanya bụ nwaanyị ka ịbịa ụka Chimeze nọnụ ka o chele mbọsị unu ga-abata na mma abịa n'obi unu anyị elie ṅụrịa ọnyanwa
ọzọ ndị Igbo si m kenele ya ezigbo ọyị ya bụ Poli West Ikego na Malay oke nwane ya dị anyị na-akpọ oyoyo gị maka na iso na ndị dị mma none could he. Oyoyoyoyo yoyoyo ka ji mala ndị dị mma oyoyoyoyo yoyoyo nyaka eji amanụ ndị dị mma mama anata oyoyo inezi anya n'ọhwanụ nne dị mma papa anata oyoyo yoyoyo nyaka eji amanụ nne dị mma ọkọdị a na-eli a na-aṅụ bọịsị na-enwe aṅụlị a na-enyela ụbọịsị aka obodo a na-asọ n'ụsọ ọsịmụ kanale ya ezigbo enyi ya ọnya kele bụ ife hija ọsa gị mọni ike na si alarị nka ite ego ndị Igbo na si alarị nka ekene anyị na-abịa hija yoyoyo eji amanụ ndị dị mma oyoyoyo yoyoyo nyaka ji malụ ndị dị mma papa anata oyoyo inezi anya n'ọgwanụ nna dị mma brọda anata oyoyo nwanne dị mma ka a na-akpọ oyoyo ọzọ ndị Igbo nwanne m oge niile doo onye mala ife ga-abụọ chi ga-enye gị oge ugo nwanne m Oliver chi ga-etugo oge ugo n'isi ya dị ọzọ gịdịgba ije ezi nwanne m anata Jideofor Okadigbo ife enyele nna na ga-eme gị ya ọka mma Jideofor nwanne m ọnwa ga-etiwe ego ọnwa niile eti ọnwa tieli m oke m ka nsolo ogolie ija akodi otu mokomoko yoyoyo ka ji malụ ndị dị mma yoyoyo nyaka ji amanụ ndị dị mma eze dị njọ bata obodo inezi anya n'ọgba avala ya dị ma nke dị mma bụta obodo enwebe anwụle n'ife dị mma abịago ije ife dị mma nakwa onwe gị ife nkili maka na ife dị mma ka na-ekili Prince Akodi na-ekwu ya
ka o mere. Ka nje kenezie igwe na South Korea nke izizi Ramonachi igwe kenele mozi oli akụge abịa ezi nwanyị dị mma ogele dị mma na-akwụ ụdị ọtọ n'iru ome obi dị ya ọzọ ndị Igbo na-ekene unu ya bụ Chizara m igwe na South ada dị ọra mma ezigbo ada ka ọ dịrị gị na mma yoyoyo ya ka eji amanụ ndịdị mma yoyoyo yoyoyo ya ka eji malụ ndịdị mma ezi nwanne m anata na n'iso na ndịdị mma ije ọkọ nara anyị na-ekene marụ dịka Chinedu maneja ya bụ Edu Ego one Igbo land ọzọ ndị Igbo nwanne m ọzọ na-eyade ọzọ ndị Igbo dogwu ọzọ ndị Igbo nwanne m a ịyade ị na-enyela obodo aka n'ụwa oyoyoyoyo yoyoyo ya ga eji male ndịdị mma ọzọ nwanne m anata nnọọ n'iso na ndịdị mma ọzọ ndị Igbo anyị sị ka anyị kene gị anyị jikwa egwu etiga aka n'obi maka ife dakwasịrị gị maka ezi nne gị akụ abụ uche anyị sị gị ndo may his soul rest in peace. Thank you my brother. Ọkụ si adị ọnwa nwanne m nwoke anyị nọkwa n'agbado maka na onye na-ekwu nwere ife ọ na-eme afọ nwoke afọ ogologo ime ya iya egwu a na-atụrụ afọ obere ụzọ ọfọ nwanne m mana ọ nke ya akwa ndị mụlụgo maka na nna akwa nwa ọkwa aja akụkọ ka ọ bụ anyị si gị ndo esi m kenele gị your senior brother ya bụ IG nwa bụ nwanne oke nwanne ya dị o nna ochie ekene gị o daalụ yoyoyo yoyoyo ya ka anyị na-akpọlụ ndịdị mma yoyoyoyo yoyoyo ka eji amanụ ndịdị mma ndịdị mma ka anyị na-egwu babatago ka obodo adị mma anyị nọkwa Jideofor Jideofor Okadigbo si m kene gị o nke bụ ọda akwụkwọ mmanụ m na India ọda nkele daalụ oh shit
kedu maka ezi nwanne gị the young pope akụna takas one nora mediti o shego etisi m kene gị ọlụ m Singapore nwanne na ya dị ọfọsi m kene ya ọnya bụ Chukwuemeka Alazọ onye ọma na ya dị ọnwa na-eti eti isi m kene ya Jideofor nwanne m Jideofor Okadigbo nna nne ya dị Ifeama mmego ije anyị na-ekenezikwa Neme Okadigbo na mmịata na m ka o si eje ikuku ego na m Okadigbo si m kene gị na ọ ga-adịrị gị na mma na iso na ife na-ekele ekele ya bụ ndị dị mma ka m kenezi ezi oyi m onye ka anyị na-ewu udumodu ana m ya bụ Vincent Anekwenwe kedu maka ezi nwanne gị egbe ana m niile ya bụ Azuka Egbo Azuka Okoye ka ikpelu m akpịrị ndụ asị m ka ị gwa akịla okwu maka na ọ na-anụ ife na-ekwu ka egwu a ka ọ gbagote unu so na ndị dị mma anyị na-akpọrọ unu oyoyo oyoyoyoyo ka anyị ji amanụ ndị dị mma anyị ka na-aga kedu maka ezi nwanne nwoke Akwamia ndị Igbo ya bụ Nnamdi Banad anyị ekene gị unu ya dịka echi na echi adị agwụ agwụ anyị na-akpọ oyoyo oyoyoyoyo nya ka anyị ji mara ndị dị mma anyị na-akpọzi oyoyo ezi nwanne m Sympathy man ya bụ n'osa ma echi ụmụ eze obodo dịka amalia n'afọ ekene o kenele m mbelede ka eji ama dike ya bụ Amechi ọzọ mere mana ife dị mma ya na-emela anyị isi osi ekene o agali money ya bụ agali mojo dumaka anbe ezi nwa afọ ụmụ eze obodo dike daalụ n'iwu anyị na-ekene yoyoyo ka anyị ji mara ndị dị mma ka nje n'igwe edo ka nje eke n'oyi mụ sapoto n'ịnọ mma aka na-eti ọkwa ojogodo
na-agbazikwa egwu jaya jaya jaya. Ekene kedu maka arọ n'iyi ọra anyị ekene unu ofotu injinia na ọkụ m na-anyụzikwa anyụ ka etiele m ọkụ ọzọ nwanne m iwe wena gị n'uche na-abịa abịa ma mụ nọ na mmanwụ ọzọ ndị Igbo ọzọ na-ekele gị ọkwa nke si m kelele gị onye ọma shino odogwu na Korea ikego anyị kelele gị unu mara ebe o si bịa ọkwa Imo steeti ka o si bịa ebe ọsịmụ kenezikwala ya Diamond ya bụ adaeze ada dị ọra mma ọzọ ego na-ekene gị o daalụnụ ọkwa oyoyo ka anyị na-akpọ ka o cheli mbọsị unu ga-abata na mmụ bụ mmanwụ ga-abịa n'obi unu ọkwa ije akele ka nna jụ oyoyoyoyo yoyoyo ka ji mala ndị dị mma ezi nwanne m anata Jideofor Okadigbo ọkwa gị si m kene ezi oyi gị ya bụ Ikechi nweze na mmịata igburukwa ya ka mmịata balụbakụ abịa anyị na-akpọ oyoyo oyoyoyoyo yoyoyo ka ji malụ ndị dị mma yoyoyoyo yoyoyo ka ji malụ nna dị mma mama na-atọ oyoyo inezi anya n'ọhwa nne dị mma ewu ije papa na-atọ oyoyo nna dị mma n'ụka na-akpọ ya oyoyo ka mmanwụ jenal ọkwa ije akele mmụlị gbanye ekele gị daalụ Neme